virgin so ga for 1000 gas nwa virgin ji power ebe na adoration 2000 ga na gas keta ebe ori ego esolugo my friend na gas na Abuja je na one church ya gbara gas 22 million feel moto ni na ha na ejeje bute the customer on Sunday feel their list 22 million cash media transfer nwa virgin emero na ekpere enwe nke mfụrụ nwa virgin mepere hotel evidio ifuru onye na-ekpe ekpere na evidio wayo ndị ụmụ wayo ndị mana na-enweta ha fụrụ na nwa virgin na ibewa akwa nsọkwu nwe problem na erika the man dey go stroke aka na-enweta Jesus I don't suffer so Jesus amaza ga ekpere ti nwa virgin abịa mepe do nwa virgin rụcha hotel gbaa ya perfume dozie ọdịmi jeze lodge ebe ahụ bi mere gị ekpere okpere ka Jesus dobere go na ụlọ atụrụ ebe amụrụ Jesus okpere ka Jesus nye gị shelter o follow due process rụọ hotel bịa kwụkwọ hotel lodge ị ga-abata na account ya bife ye gị room nwa virgin abịa ikpere gị ekpere n'ime room ka mbọrọ ndị chọọchị mbọrọ ndị ụka ike ndị ụka na-enye ike nsị m n'ụlọ enwere sense every week I make better. I make it every week. Open heaven. Oh yeah, Amara. Every uche. Oh yeah, favor. And when favor never. Is there any favor here? Favor. Narangosi. Favor. You see you in spiritual realm. I forget a gomoto. Nah. And when guess it don't go week. Favor. Why master? In a make why master. Many why master je bata for 500. All what them why got for miracle. One virgin so got for 1000. Gas one virgin ji power upon the adoration 2000 ga na gas keta. Ebe ori ego. Esolugo my friend na gas na Abuja je na one church ya gbara gas 22 million feel moto ni na ha na ejeje bute the customer on Sunday feel their list 22 million cash media transfer mba ogbacha gas 22 million obia se ba gị gwaba gị dezokwa na agwa gị akụkọ ogbacha gị opụta gwa gị na enwere amosu asị oya gwa gị na nkolo ba amosu na mpage ba amosu na nwee eji gị na nwee na-achụ gị ka wee nata gị go eje gbata gas ọzọ wee nwee gain wee sustain ine mekwa ya master Jesus nwanne gị eche na Bible si gị fee chi gị na ya yiri eche na Bible si worship the God that looks like you gị na Virgin Maria oyiri nwa Maria gị na oyiri J-boy gị na oyiri otu ese akụ dị na wit iru Africa man bụ ịma na ifụ na confirm Africa man nwoke adị njọ wan na njere bata n'ọnụ ụtụtụ bịa kụọ aka na be gị gbem ime ya ụzọ firu ma ihe ga-ebugodo ụzọ gbaa gị n'obi ma nwere ụgwọ iji m kedu onye a so mpụtasị na mbụ Jesu nwa David onye nsọpụta nke ụwa ị ga-ekweta wezo onye dị nji ka mụ na wit iru ndị Afrịka ma mbụ nwoke adị njiru ma wee bịa na wee gwa gị mepe ụzọ n'ụtụtụ nsị na mbụ Jizọs Kraịst ị ekweta na onye ojii bụ Jizọs nwamugo mgbe ị nwụọ imagination ị na-eme mgbe ya nwụọ ifu nwoke nwere afọ ọnụ efe ya bụ Abraham o jide mkpọ n'aka o jide mkpọ like this i wee bịa obere afọ ọnụ sị gị nwa m nnọọ ndị ọcha meriri Afrịka tọcha business people even though they play you your language on your na be ego because in the money nna azụ ahịa kịta azụcha afịa mbịa ahịa wit ego na ụka na-ebugharị m na moto ozugbo ego m na-agwụ ozugbo ịkpọzi ya bịa bọsị I'm coming bro busy ọ ma na ego ga-agwụ no loading ka ijozi bọsị gị busy language onye ọcha na be ego anything apart from ego rubbish ka na-akụ one driver bum na moto ga m jụrụ one day here this tradition wey una dey practice here your God how una dey worship na God if you are sick are you going to tell that your God to heal you or what? You mean God problem is his problem. My problem is my problem. I solve my problem. God solve his problem. Check it out. When you check and see, I go to work, I make money. If I didn't go to work, money will not come. VC is in with the no bodak. I'm going to your may God bless you. May you live long. I say no, I don't want to live long. Only you live long. My come money and we have a brainwash. Na ya chọgodi gbo onwe ya na onye nwa chi ndụ nchi igbo onwe mebe were sharp object yo enwere God ihe jide m aka na ihe na-asị jigide onye nweghị Jizọs jigide gị onye nweghị Jizọs jigide akwa gị aka na yo nwanne onye ji ndụ gị bụ gị nwa na mmadụ enweghị ofu Jizọs yichọ na igbu onwe gị were mma ti onwe gị n'akpịrị Jizọs ga-anọ na-ese siga ebe ọ bụ n'ọnụ igbu onwe gị ọ bụ na Jesus may exist onye ọcha manye gị man Zuckerberg go get disclose this Facebook the black man or the possible for where possible Nwoka is a disclose iron dome to disclose it to any black person why ordinary nuclear weapon enye ha nuclear weapon on the nuclear weapon the only country with nuclear weapon before was South Africa mgbe Mandela winyere ọchịchị achiji ọchịchị compensate Mandela after he released na prison European Union wee sị na ọ bụ na onye ojii ga-achị South Africa na ha ga-dissolve nuclear weapon ka o gosi na onye ojii na onye ọcha mara na the same level dissolve in West Africa country with nuclear weapon egbe niile anyị nwere taa bụ nke ndị ọcha decide iresi ayo
ije kwe nke ha ji agba efe n'enu ha marisiki asiki no go produce your own nwa virgin emerụ na ekpere enwe nke mfụrụ nwa virgin mepere hotel evidio ifuru onye na-ekpe ekpere na evidio wayo ndị ụmụ wayo wedi mana na-enweta ha fụrụ na nwa virgin ha ebewa akwa nsọkwu nwe problem na-erika ndị mana dịka nwe stroke aka na-enweta Jesus I don't suffer so Jesus amaza ga-ekpere ti nwa virgin abịa mepee dọ nwa virgin rụcha hotel gbaa ya perfume dozie ọdịmi jeze lọji ebe ahụ bụ imere gị ekpere okpere ekpere ka Jizọs dobere gị na anụ na atụrụ ebe amụrụ Jizọs okpere ekpere ka Jizọs nye gị shelter o follow due process rụọ hotel bịa kwụkwọ hotel lọji a ị ga-abata na akaụntụ ya bife nye gị room nwa virgin abịazi ikpere gị ekpere n'ime room ka mbọrọ ndị chọọchị mbọrọ ndị ụka ike ndị ụka na-enye ike nsị m n'ụlọ enwere sensị mbọrọ ndị chọọchị ike na ndị enwere sensị unu enweghị uche bịa na my hospital febe m na ha na-adara aka bịa na NG Igbo of the febe m na ha na-agwa ihe na-eme ọsị gị na Jesi village ka nata village afọ ya town bịa mgbe Jesi village nata mụọ nwa ị bịakwanye testimony na ije village nata mụọ nwa nwoke ị na-achọ sinsi Jesi ma na afọ nwere ike ibido tọn bagati n'ime ọ na-atọ n'ime onye China ị nwere adị ya ada egbuzi na eze aka emego gị na ijewe village ọkụ ya ada egbuzi gị na village ada nyesi gị poison enwezi na-enye gị poison na village can find grace nene ndị grace no grace ayi every week I make better and I make every week open heaven oya ba amara every uche oya favor and when favor na eba is there any favor here favor narangozi favor you see in spiritual realm afọ ka ị na-ego moto na enwe ka si dobere go week favor a na-ebunye ya n'ikaban a na-ebunye onye Nigeria emeri onye Igbo eji mgbọ wee tisa n'oge agha na ejeze ebupụrụ mmadụ ọnwa ike spiritual realm iri numero only spiritual realm muri akpụ na abani iri otum si tie data we na-ekiri m na nke si tie data otum sasta agba ifu ya na moto ka isi agba ya otum si di na nwunye m tụbụ ime ka gị nwe odogwu ya na lọrụ si di na nwunye gị tụbụ ime o ruzie n'oge mụ na gị ga-eme ihe ga-eme ka baa function waka Europe aba spiritual iche na gọọmenti nwe time anyị fama na ịdị busy asị fama na ịdị busy for nothing na anyị na-eme ekpere chi ọbụla ga-agọzi m taa nwa ife niile nwere taa nwaanyị dị ma na-erepịa ọta chi ahụ rie nsị chi ahụ tata nsị kpọrọ nkụ na ọ dị wicked or evil chi ọbụla ga-enye m 4 dekin one nwe na Ọnịcha nye m nenu na village nye m ụmụ ise nye m different about how many estates bụ eze akụ nwe m na mmadụ enweghị nye m ihe niile nwere taa ma ebe na-ere gwongworo ma penti m ihe niile nwaanyị dị ime kwọrọ nwa n'azụ bụrụ afọ ime sikpụrụ pịa ọta n'aka bụrụ nke ọzọ n'isi chi ahụ nyere m ego ahụ rijuo nsị ọnụ ibe devil bụrụ God ego man ideology nwere God na-enye money ọbụna Taiwan kwụsịrị ọlụgụ machine eji produce gị ego to nwere ekpere ikpere ma ọgwụ gwọrọ taa agwọta ego asị nwanna Taiwan kwụsị inye gị machine eji produce ego today you cannot do juju or pray and make any fucking money iji ekpere na deceive onwe ichi na ekpere na arụ ekpere ka iriwe ọkụ na room gị this year onye mgbu ekpere na room gị na man work this year mgba afọ isi nwere God ka nke m ihe anyị bụ nature bụ sọ bụ na ị ga-decide were ma eze akụ ejofazi chi gị nwere gaasị chi m i nature dị mma m nature dị mma gaba ya dị ka America ọgwụchi ihe dozi be ndị ọcha sọ na ị ga na-eche anything maka ọdịmma m agụgọ m mkpọ gị nye m nri ọgwụ gị kpọ m nye gị na otesi m ya mgbe gboo na be na metọnite mgbe ya bụ mmadụ bịa be gị isi ya rie n'ebe na-eri na oriri nri ma ọ dịghị ka obodo gị ihe ọjọọ n'obi bịa ka esi eme ya bụ ka ya tiere gị aka na ba ya na-asị ka ya tiere gị aka ka ọ ghara ịdị ka ya na-ajụ ya ajọkwa eziokwu na be nna m bụ ịbịa mgbe anyị pere mpe ụwa ka dị mma 1990 nya ụfọdụ nụ ya asị m ọkwa nya na 1990 bụ nya mana 1990 sọm na anyị fụtatụ ndị kalụ nka àwọn mmadụ kwụ n'aka ndị ụmụ Gen Z generation ụmụ ekpere ụna m ya bụ na mmadụ kara nka kịta ifunu ga na-arụ akpụkpa na-arụ onye skin onye kara nka before ifunu beghị ya na ihe niile amụ from 2000 gbagowe ha fụbere ndị kara nka na-arụ ha ndị kalụ nka ụna afụnụ bere elderly people mgbe bụrụgbo mmadụ kasị ya nka na-arụ ya afịka ha afịkọ dịka rọba o jiri aka na ama iche n'ihe o ji ya adapụ ma ndapụ mgbe na-anwụ n'ọnwụ na-enye joy mgbe bụrụgbo tupu onye Igbo anwụ onye na ndị mmadụ na-akpa nkata ndị ọ ga na-akpafa bụ ụmụnne ya ndị nwụrụ anwụ asị ọ na-akpọ ụmụnne ya nwụrụ anwụ ọ na-akpasa nkata understand ndị ụka egbuchie n'ihe niile ndị okenye niile ekwesịghị na-enye nri na-edozi na vidiyo ndị ụka chụ n'afa ncha na ha bụ winch gị bụ onye ụka na-ekpe na ndị agadi nwoke be nna gị bụ winch na-ene anya ụmụnne m na-ede wọstin mere onye Afrịka tagịrị nne na nna ya kara nka winch tụrụ nwa bebi virgin Elijah Enugu ha na ndị otu ya wayo people ha eme ihe ọ na-arụ n'obodo oyibo ekpere Jizọs zara ya n'obodo oyibo ekpere Jizọs zara ya n'obodo oyibo bụ na ọ na-efiche ndị kara nka ike na mmadụ ịka nka n'obodo oyibo mere aka ụtọ ndị ojii ọwasị
ụmụnne m n'obodo Igbo asị follow me na you there respond ụmụnne anyị n'obodo Igbo mmadụ ịka nka ọgwa miracle dịrị onye ojii n'obodo Igbo ka ọ bụghị azị ndị kara nka ndị agadi nwoke ndị ọcha na ndị ọcha na agadi nwaanyị fa anawa pampas ọgwa ebe a ka ndị ojii na-egbute alachapịọm. Hello somebody nakwa dia eme na toilet ka brother gị si tattoo na efiche na UK ime na ofiche toilet tupu o nwekwa bido mewezi importation kwụsịzie ụmụ ọrụ a mbụ na-etewezi ahịa na Nigeria eme mọ na celebrity cleaner oke o si tattoo nata iri singlet na afụ tattoo no sell. I came from UK. Chima is UK. Chimo ya batete chima bagana Chimo yensokwa batete you came from UK ezigbo onye nsokwu nwa maliko na-eri ya akpụ eri abacha na you came from UK labashida labakaka UK mana village mmadụ otu a batete si bụrụ village mmadụ inwe ha dia gwara onye UK na say I came from Abagana gwara onye London na say I came from Enugu gwara London na say I came from Oba I came from Igbo. Celebrity cleaners. Sister Ngozi na UK na nonum. Ị ga-asụ olu m Igbo dịka nwa dị Igbo si mejọ fọ ka eke medekwa mesị m am I talking to Jaffa? Okay, I'm calling from UK. Ngozi nwanne m nwaanyị onye agbaja batete. Onye agbaja na change m voice. Ka nwata nọ n'ebe God dowere ya nọ m n'enu. Nọ UK. Nọ m n'enu ebe ọkụ dị mmiri na-agba mmadụ doziche. Change m tone. Onwa na China. Onwa na Thailand. Enwekwa Thailand na azọ onwa na Nkano. Onye Thailand adọrọ m ịbụ onwa na akpụ ugo Nkano. Adọrọ m. Ndị colonize anyị nọ mee anyị ihe eti onwe anyị nara anyị uche. Anyị na-akpọkwa. Ngozi UK. Amara Austria. Yeah, this is a Germany. Arab Germany ndị banye na kpezim Germany. Ebere bayo. Onye nugwezi onye aji bayi nwanne m nchi. Asịrị m na ifi Germany. Nwanne m nchi na solo m Germany. Gịnị ọ ga na-afọ m go Igbo onye Germany bi igwe okwo tụrapụ Igbo ga-aswaziri onye Germany ntoro na gabo. Iwe gozie ntị gị mara mgbe ifi ga-atonu tonu o ji agwagwọ tụazie tonu suturu tonu mother tongue Germany bụ Dutch ozi ya na motoro koboko na rape otarape na rape pete ihe tago oswaziri ga na rape obrigando ị na-anụ ya adọma nwezi tomatiezi oyibo voice as a mini voice a na-atụ ndị bayi my name is Ifi ọma mezi otu oswazi ya to balance diet ndị Germany understand oswazi to balance diet in the Italy. Obrigando. Onye nwana form olo mo Igbo na ntị. Nwa ada nwanne m ofu tutuari ime mo na yazi ndị Igbo na asụ fasụ. Na asụrụ m asụsụ ton ọrụ mmiri mmanụ rice asụsụ. Ọtọn oswazi no ma Germany. Kunye ndị ba ayo nwere miracle bịa ka anyị create miracle edozi ụzọ ba ayo. Nji Igbo na onye na je join na politics. You can oyi amana gị na-agba ọnụ kpakpa na gọọmenti dị njọ. Jee bụrụ gọọmenti jee banye dị. Mụ na ga na anụ ọkụ n'obi. Ndị n'obodo Igbo m na ha kwụbụ ndị bi obodo Igbo mana ha nọ dị as slave n'iwe na-ewe ha na facha ọsụkọ ụmụ ha kọntinu ọmụ n'ụnụ ọnụ abụ memba m mma mana ụnụ nwa bi ebe a na-asị mewe ihe niile ya dị mma onye mkpụrụ obi m ụnụ ka m bọrọ ike enwere ihe dị mma na onye be anyị na-eje vidio onye be anyị na Amerịka na busi ịkara igbu ọnụ busi anụ echere mgbe onye iberibe onye atụrụ Awụsa bụ afọ onwe ya akpagharị na-enye testimony na ekpere busi ukwu osisi akpọnwụ echere na sị nwe busi na ebe ahụ ịkara igbo busi akije nga ụjọ tụrụ gị igbu ya mana ọ bụrụ ba itigbuo ya ịkara ije tigbuo ọnụ busi na Amerịka onye na Amerịka sị na busi black na bịa enyo ya na window busi nwe national ambulance gọgụlụ national ambulance for cat in UK national ambulance for cat in UK gọgụlụ ọnya ka ịfụ na ha nwere cat no miracle anywhere nwaanyị malụ dị nwaanyị ọma no miracle anywhere everything ihe mere gị Nigeria happens to you iputechi win a lot 100 million na Nigeria happen to you iputechi akpọ ọgọ ọrụ inweta 1 billion na Nigeria happen to you on nature normal thing iputechi moto gbajie gị ọgba na Nigeria happen to you nwoke miracle anywhere enwere ihe mere gị iji asị ya narị ekele emechiri ọdụ mọnụ n'ọnụnụ na-ekwe bụ usoro na-agbara ọsọ ka ngosi na ambulance isi ya kwụrụ fana ha nwere ambulance na nke anọ dị na ambulance ya na-enwere nna na-ekwe ụfọdụ mmadụ bi n'itewe imegide maka na ọ bụ nwa busi
ụfọdụ na-asị ya onye nzọpụta nwetere na gị rabashikababa agwa n'ime gị eze ka ntị gwazara obi m niile ihe ambulance for cat kwefu nke bụ usi nọ n'inu ya national ambulance for cat ifere onye nke agụ na-ekwupụta n'ime ambulance ya kwefu ya ambulance ife for cat ambulance royalty free image cat ambulance ịnafịa mana ị nwere ambulance na baga na aga ebu mmadụ mana e nwere onye abaga na wa amoso na-ata gị ịbụ onye agụlụ mana ị nweghị ambulance maka onye ụmụnọ agụlụ maka ọya balụ mana onye ụmụnọ agụlụ nwa beji na-emere ya ekpere ka bụ si ya retagbu ya n'ime abalị ndị erireri akarịa ahụ onye ihe ala ị na-anụkwu onumo na-ekwe ambụlansị fọ bụ sie mana ihe ala niile ndị isi eke ọkịja na nọzikwa ya na ihe enweghị ambụlansị mana ha nwere nwa veji na ebe anyị ebugide bụ usi nwere ambụlansị na Amerịka kai labashikarabasa la ka anyị chọọ ọnụ nke nkịta nke a bụkwa nke bụ usi ka anyị jụzie gọgụ maka nke nkịta na ambụlansị fọ dọgụ na US ka anyị jụzie n'oge ọgụrụ maka nke nkịta na-ekwe na nkịta nwere pilo nweta were oje ficha arụ n'obodo Amerịka na-ekwenụ ka a na-eme nkịta ka na-eme mmadụ na vidiyo nọkwa n'ihe onyonyo mana onye ihe ala enweghị ụlọọgwụ ebe a ga-agwụ ya na ọ bụ na o jiri ego ndị eriri ụmụ atụrụ Jizọs ndị ọcha egbu ọnụ na-egbu na-ewere n'ọkụ n'obodo nwere Jizọs in the name of Jesus NEPA bring light in the name of Jesus bring light we need light weta ọkụ ọkwa ọkọtọchị ndị China ka mgbe China sara m ekpere agba na m ọkọtọchị China mụnyere anya ọkụ mama mụnyere anya ọkụ mụnyere anya ọkụ abe nwa Maria mụnyere anya ọkụ mụnyere anya ọkụ maka obido onye mụnyere anya ọkụ mụnyere anya ọkụ di nwaanyị isi ikpe mụnyere anya ọkụ mụnyere anya ọkụ ụgwọ arịatụ egwu mụnyere anya ọkụ ọka iji ahụ ụzọ anya na mama mụnyere anya ọkụ mụnyere anya ọkụ mama mụnyere gị ọkụ China mụnye gị ọkụ ọkwa tọchị China ka nna agbanye onye riri eri na Anambra mama mụnyere gị ọkụ ndị ivu kedu ọkụ onye ojii na yọ mama mụnyere ya ka ọ dị ndụ ka mama gwọọ ya ọya mama mee ka ọ rụta ụlọ ka o nwee ego ka ọ gbaa moto yi ezigbo akwa goo ezigbo fonu na-ewe ọgwụcha ọgwụ ọkụ Virgin Maria ga-amụnyere ya ihe ọma ka onye ojii chọrọ wit shortcut ekpere Nnamdi Kanu ji onye chuo na ya ọsọ mad people everywhere na ndị banya na-akpata ya na-ete ya ete ndị banya na-akpata ha na-ete ya ete n'asụsụ be nna m ndị ojii kunye n'ụtụtụ echi na-ada ya na-asị nwa be m ngwa vidio mi na-asị Jesus forgive me I have returned agbaghara m ọkụ ọbịa m na-arụ Jesus forgive me fire for pastor bro Bible na fire I confess God take me as Saul I have returned like Saul you change him to be Paul mmechi ihe echi na benye Bible na Jesus akpọ m oku ife ụmụ with escort echi na ụmụ m ga-abịa na-eburu ha m nwoke ahụ nwere ego na line unu ọ rapụta be nna ya bịa dozie ebe nna gị so ịchọ ịgwa m na onye ahụ nwere pawa amụma ga-arapụ be nna ya bịa dozie ebe nna gị weta amụma odoheje na ebukọtafụ na amụma ya ya sagoje tiwere onwe egwu indaboski pahosa tumbere nkodo tawa ya I am a fire I am body paho indaboski pahosa kwa if you come meet Adiboye not chọrọ iti egwu hip hop o meet Kumuyi for prayer o meet nwa virgin o meet Elijah Enugu maka ka onwe ike egwu o meet onye ọba ọrịa piompiotom piolokotom kpomkolokpom onye nwere osi nọ na-eti egwu ụwa ọkwa maka o meet Pastor Christ ka o kpere ekpere ka o wee tie egwu gaa ahịa o meet moto fofonye ma Suleman ka o kpere ekpere ka egwu ya gaa afịa o meet onye ọba ọrịa reality o meet Flavor bụ ọrịa Flavor wee piere ya aka na ijita bọsị ihe ga-eme gị bọsị ihe karịa gị ga-ekwute oge bọsị ihe karịa gị ga-ekwute oge ị ga-ama na mmadụ bụ chi ị ga-ama how useless God ma Jesus dị for that idea of God ndị ọcha resi unu rapụ mmadụ bụ chi bịa ndị Igbo gwara anyị bọsị ihe karịa